Kwaji, I get digital, here you go. Okay, for Jancy, to work. You get Livia, little child from one come from baking for it. You have not get a really competition. Macanono, Jack, come on, your man or mamma and get a call you. Come you go see it. Oh, what of you, no more. Jogo. You okay? You are guinea. You can't up a You went. You do. You won't get a dad. Ibu Lassa fever. Ibu Ebola. Ibu I am men. Nkana don't know no maka oge ka na ado. Oh, digele. Iwo okay Belgium. Nkana ga no kpuru bed. Okay, nkana atachi ke o. Nai, kesi fi no ite ni meme. Gwanu mo na mu ka film. Ke fi no ite ni meme. No, iwo kpuru so. Every day for the thief, one day for the owner. Nke futara, ụbọchị niile nke onye ohi. Mata ụbọchị m. Na ya enweghị. Enwego inwere anafa ya n'ọnụ, a na-ekwu n'afa ya n'ọnụ. N'afa ya n'ọnụ na gịnị? Ma ama ha eri. Chandro. No bastrak. No bastrak. Ahụ ọsụsa. Ahụ ọsụsa. Ọ ga-abịa n'ọrụ. Unu nwe mkpọcha na-asa tata. Ahụ na-asa m. Achịrị gị n'ọrụ. Nna ya sị m ahụ ọsụsa. Unu nwe mkpọcha na-asa tata. Ahụ na-asa m nnọtaruo unu. Ka ebe anyị pụtara ya na di m ewe m. Ka nyụọ nsị ahụ ọsụsa. Ka nyụọ nsị? Nna ya sị m ahụ ọsụsa. Unu nwe mkpọcha na-asa tata. Ahụ na-asa m nnọtaruo unu. Okay. Afọ asị nwanne tọrọ ụlọ. Nna anyị. Nite jike ebe bịara na tabi. Nna anyị ọwụ ihe anyị na-ekwu ka m na-ekwu. Mana ihe mere n'ụra, ebe isi n'otu a ka ọ ka mma. Ngwanụ ji competition o bido okwu. Okay.